Mmiri ma ifuru ukwu a. Mmiri ma nna ata ukwu a this year. I want to make a 2024 really now without me. Eta ukwu a. Ukwu iji anaga again. Iburu kubago iburu kwada na confuse men in the street. If it is 2024, ukwu are my New Year resolution. I must start this ukwu. Obodo. Eh? Khalifa. Hola. The blood of Jesus. Ya deshi, ya ishishigi amaru tegrebe odo. Ata ukwu a. Ya tanwu ya. Ata ukwu a. Ya tanwu ya. Mmiri ma ifuru ukwu a. Atatago mi na kwubu keke esi ete ata. Patent imi, I patent. Maaba. Let me tell you something. Ukwa ifo na elizi ife gbara agba. Like when you elizi foreign food, which is men need ego, men not dealing with dollars. Mmiri ma come and everything in the way. Wole ga abia. Okwa ni ife nwe. The only thing with the Bible, can what can we na hum? Ya na akwa we house nwe. They are being useless, not only how. I am not that kind of person, please. I'm a very classy babe, and I deal with classy men. So stop disturbing me, stop flying me up and down. Mata ukwu. Mata ukwu. You will not. Okay, ina ata $70 okwu ya. Ina ata $90. Mmiri ma mma achọrọ gị $. Akwa dollar agbago gara. Pakizie. Ka nga chọrọ gị $. Ifuru ukwu a. Ah, mmiri ma agbago m aka. Mmiri ma. Mmiri. Yeah, I used to come wake up in my house. What is it? Hey! Hello, Obodo. Hey, ball me. You can't come on. I can't chicken na agwa gị. Hey! Everything. Yeah, Yeah, do. You are doing perfectly well. Kebe susute go nka. Ada atu ego ka ebo si. Ya na yeruku yeru. Oh, ife mata. Ayeri no. Amaze. Ayeri no tell ma pa mo. Keba ye tis kita. On my house. Ai ba ada we bu na oge. Okay, no problem. Let's go. Okay. Wetin dey worry this one? Who be this one? Come up for road. Where your second? Obodo ba wa. Onye obodo. Yo, ana m ya. Hey! So, emechara m fụ ọkụ ya. Onye obodo na-eme anya. Wenye m fake dollar ya ni. You gave me a fake dollar ya ni. Mmiri ma hapụ m aka wa. Onye hapụ gị. Mmiri ma hapụ m aka too. Hey! Mmiri ma you were idea that I am the only son. Of who? You were that I am the only son. Ị na-esiri m anya wenye m fake dollar. Onye obodo. Ana m etikwa nwaanyị ike. Mụ tie m. Mụ anya gị fake dollar. Na-eche m anya. Iwe wo fake dollar wenye m. Look at it. Look at it. Fake dollar ka iwere wenye m ezi. Inye fake dollar, look at it here. Mmiri ma mba mara ga-alụ. Onye ka emere amụ. Mmiri ma ịgba m ọfụma. Ọ bụrụ na nwoke na-eme ife ị na-eme banyị na mmagodo gị usoro ọrụ fef. A na-ekwu ntụwa gị waipa anya. Ikwutegodo na ọ na-eme nwanyị gị fake dollar. Ọga, madam, onwe gị mitin o. Ịtacha amụ. Nwana na-aya ata anyị. Ịtacha amụ wee jiri fake dollar wee daa mụ. Ịta ọkwụ ụtọ. Echere m na ị na-agba mmiri. Ịbụla anyị ọkpọ onye ka iche m n'ezi. Atarakwara ata emetụ m aka ọzọ. Maka ịja gị. Ọkwa onye obodo. Mmiri ma mma emelụ ga-arụ. Mmiri ma mma emelụ ga-arụ. Onye obodo very useless. Mma emelụ ga-arụ. Very useless. What do you mean? Give the useless. What do you mean? Give the useless ngewa. What do you mean? Give the useless. Ana be baby. Ngewa. Good afternoon. Okay. Imebi ya. Kedu business gị na onye obodo ji? Chelu. Aka gị ime onye abụ. This is my fiancé. Okay, your fiancé onye na-achọ ịnụ anụ. Baby, Why are you embarrassing you can imagine this useless, hopeless human being. Where will fake dollar? Where you for what reason? Na ndị agege. Fake dollar keep on him. Okay, nye gị fake dollar. Fine.
Okay, you will get in parentheses if I'm doing a fake dollar. Can you take in here, George, with a fake dollar? Confirm. In as much and also quad. Baby, it's not what you think. How much is I mentioning a fake dollar? Hey, baby. Baby. I told me the other day. Check out Baby. Baby. You can get believe. Yes. Can you take in Onye mmiri this akwụkwọ? Okay, come back again. The good akwụkwọ Onye looking. You wanted. Oh, just you fake dollar. When you have an onion fake dollar for what reason? Ịmụtakwa nsunu. Baby, can you take in Onye ame o ji wee ụlọ akwụkwọ anye gị? Mama, just okay now. Muslim na mama will get next onion fake dollar. It's not proper now. It's not proper. Oh. I'm not going to eji be akwụkwọ anụ wee ta gị. Baby, ọkwụma na o ji be akwụkwọ anụ wee ta. I can't call the assignment to any fake dollar. If you this girl, I'm holding my Baby. Baby. I'm not going to be maka akwụkwọ ata gị. She take one in hot or what? Oh, I can for you. Baby, move. Come on, we enter this car. Let's go. How can I disturb home also? Except to go the case. If you don't say to go case, yeah. How can I disturb home also? If you're not channel, or not going to open the time in a room. Enter this car. Let's go. I will open the door. Okay, in one lock down on the good mood. I'm coming for you. I'm coming for you.